you, I no know you. Eh. Obi m na-agwa m na ị wụ nwa alụfọ. Why you go call my papa name? Sorry, oh. Okay, okay, thank you. I'll call am to confirm am if you don do am or not. I'll call am to know if you don do am or not. Okay, okay, okay. Ah, no, good evening, sir. Okay, no wahala. I'll call you back. Ihe wọdụ nwa nlegide anya like this, even na mkpọrọ nwa alaba na amanna amanna mgbe nna etetele n'ụtụtụ bọsa samarị ka efe emere starch ukwu nwa aga m ebula mgbuli ukwu nwa. Chineke were ndụ m nye nna mbute nwa mmeke ya ga-ebute nwa ebe Chinaza Chinaza oge ngwere ya ị na-aga nta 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 ngwe ya ha na-asa isi n'ezie n'aka ka nwa ka ewuru ụdara ọnwa nne nwa ka ewuru wụrụ mango ọgwụ nnata ha nwa ka akabe ya nwere na ọ dị mụ awa anọzi kwa nwa a nwa ka akabe disi nsogbu anọ anyị ga-ahụ isi. Hey! Arụsị odumodu! Arụsị odumodu! Arụsị odumodu! Oh, why you dey draw me? Which kind nonsense be this one now? I know you. I no dey hear wetin you dey talk. Onye mụ gị? I no dey hear wetin you dey talk eh. Ka ọ bụ ịla ka ọ gị? Ha. Oh, God, Onye mụ gị? Gị na gị na-asara m English. Oluwa see Ịsagara m you. English ka m hụ gị na ị gara school. Ị gara school, who are you? Elebe isi, iwe onye iwe onye ebe. Oga, I no dey hear wetin you dey talk na fight. Abeg no be quarrel, I no dey Onye hear mụ you. gị? Onye mụ gị? Ọ ihe m chọrọ ịmata. Onye mụ gị? Onye mụ mpa gị? No, no, sir, I no dey hear you eh, no be fight eh. Talk, ị mepere sense. Ị mepere uche. Oga, why you dey ask me I get sense? I no dey hear you eh, but I no dey hear you, but I dey hear that one well well. No dey insult me, Oga. Uh-uh. Chineke dara m. Oga, dey no fear for you. I no dey hear you. I no dey hear you. I no know you eh. Obi m na-agwa m na ị wụ nwa alụfọ. Why you go call my papa name? My papa sabi you. My papa sabi you. Alụfọ nwere nwa tiri. He sabi you. Alụfọ nwere I nwa no tiri. sabi you. Aga m arị ndụ alụfọ eke ege ji nna. Oluwa, I don see o. Akụ nwaanyị. You don see, I no know be this man o. Nna Abeg ahụ o. gị ka akabe aga m aha gị. So you wan chop me like coconut. I know wetin be akobel for Igbo na coconut, but I no dey hear Igbo. Ịchịrị challenge. I no know wetin you dey talk o. Ịbagara m. I no know wetin you dey talk o. I meghe elder n'ụlọ m. Abeg, allow me make Gị I dey na-abara go. m. Ị Allow me make I ga-amata dey ị ga-amata go. onye nwụta. I no know wetin you dey Ha talk. ka ị ga-amata onye nwụta ya nga. I no know wetin you dey Ha talk. ka ị ga-amata I no onye know wetin you dey talk. nwụta. Nna ataghị gị na ndụ, nta gị n'ọnwụ. Ya nga. Leave me na this old man. I no know wetin you dey talk. Onye old man. Na you na. Mpa gị mụ na ya wee bi. Leave me. Mpa gị tọrọ m. It's not my father. A na-eri gị. You bow my father. A na-ala gị. You bow my A father. na-eri gị. You bow my A father. na-ala You. gị. Ịchịrị ịgba m na itoolu. I no know you. Ịchịrị ịgba m na Daddy, itoolu. I no know Maka you. ebile ga-aba abụ. Ewuru ukwu mmadụ abụọ. E kwesịrị iji ike mmadụ abụọ na atọ. Ewere ya nye gị. E dey pain you. Ama agbeela gị fim. E dey pain you. Ama agbeela gị E dey fim. pain you. Ị hụrụ taa? E dey pain you. Ị ga-ala. E dey pain Ama you. agbeela gị fim ị E dey ga-elegide. pain you. Ma mama na mbọ m elu wa. Ama agbeela gị fim. Mama na mbọ m elu wa. Ama agbeela gị fim. Nothing you fit do. Taa. Ah, nothing you fit do. Old man like you, no fit do anything. No fit shake. Agwara m gị agwa. Agwara m gị agwa na aga m ata gị ka aka gị. Aga m eke. O taa.